kwukwa n'okwu sị na ihe eji apụta egwu ọnwa bụ ka ihu na ihu hụkọrịta maka na enweghị onye ọnwa na-adị eti na bie wee kwukwasịkwa na-asị na ihe ejikwa na ataki bụ ka ntị gbara egwu maka gịnị akị adị eju afọ. Igbo Bigbo anabata m unu n'oge Ugwumba nke ụbọchị tata. Unu ahụnana na ihe dị gorogoro zụna n'ahịa nke bụ na n'ihe onyonyo a na anyị na-asụ Igbo. Ihe unu na-enene ugbu a bụ Ugwumba. Ugwumba bụ emume ahụ anyị na-anọ n'ime na-ewepụta ihe gbasara asụsụ na omenala Igbo, na-ekwu nke anyị na-emeta ọfụma, na-adụ ọdụ n'ebe kwesịrị ịdụ ọdụ, ma ọ bụkwara na-akatọ ihe ọbụla bụ nke anyị na-eme na-adịghị mma. Mana ụbọchị tata dịka mmalite anyị na-asị do biko ọ bụrụ na ọ dị ebe ọbụla ị nọ, enwere onye ọbụla bụ nwa afọ Igbo ịma ọ bụrụ onye gị, ọ bụrụ onye bụ na ọ bụrụ ikwu na ibe, kpọọ hasị ha n'oge Ugwumba eruo na maka na anyị abịa na iwetara unu ejirimara Igbo dịka ọ na-adị na izuụka ọbụla site ugbu a gawa na amania n'izuụka ọbụla na ihe onyonyo a. Aha mbụ Mike Onovo nwee na-asị unu ka anyị nọsara nụ mma. Daalụnụ. Ugwumba. Nwa bụ Sofia nwa ezigbo Nwokoli na-asị gị ife a bụ Ugwumba. Kwanyere mba anyị ugwu, kwanyere Igbo ugwu. Ugwumba. Dịka m gwara unu, ihe a bụ mmemme Ugwumba. N'ụbọchị tata ihe mbụ anyị ga-emepụtara unu bụ mkparịta ụbụbọ nke anyị na otu nwa amadi oke mmadụ n'ala Igbo. Nkata anyị na-ekparịrị na mgbe gara aga bụ mgbe ọ nọ mee na ya gbaa na 17. Ọ bụrụ na ọ bata ugbu a unu ga-anụ onye na-ekwu maka ya. M ga-eji ezigbote ọja wee kpọbata ya maka na ya bụ onye bụ oke mmadụ. Onye na-ekwu maka ya bụ Chief PETE Edochie Ọgaragidi. Ọtụtụ echiche o chiri ka nkụ, mana ọ gbara 17 na mgbe gara aga n'izuụka ole gara aga. O wee bụrụ na Ugwumba gara wee gbaa ya ajụjụ ọnụ ka ọ kọtụ ihe gbasara etu o si dị ya na ihe gbasara ndị Igbo, maka na ịma na ya bụ nwa amadi bụ onye ihe gbasara Igbo na-emetụ n'obi mgbe ọbụla. Igbo Bigbo ka anyị na-enọrị anụ. Kemgbe anyị matara onye Igbo, anyị maghị dịka onye ihe gbasara Igbo na-anụ ọkụ n'obi. Anwụsị dịka na-agba afọ 70, ụmụ ebumnobi na nrọ ị na-arọ gbasara Igbo. Enwere ndị mezuru na enwere ndị na-aka na-agbaghị anya mmiri na ọ dịka gasị na ya wụ ihe mere ka ebe dịgodo n'ebe a. Chukwu ji edebe gị na ajụjụ ajụ m nke na-agba m anya mmiri iri, ife na-agba m anya mmiri iri nne. Igbo anọkọrọ ọnụ. Ị na-enye anya o nwere ọgụ a ga-asị Igbo nụọ kịta ka ma gbakọ ọnụ wee nụọ anya bụ ọgụ. Igbo tisasi ya etisa, mana ọ bụrụ ife dịka ndọrọ ndọrọ ga-achịkọta Igbo na omenala. Ọ bụ na ị na-anya na Naịjirịa anyị niile, sọọsọ Igbo bụ ndị na-agọ ọjị agụ. Yoruba na-akọ ọjị, Hausa na-echipịa ọjị iwe dị egwu, mana Igbo weta ọjị ejide n'aka wee kpọkuo Chukwu.
wee yọva ya ahịhịọ ma udo ma ịhụnanya ma arụ ike ma ọganiru. Ife a ka eji ayọjụ sọsọ anyị nwa na-eme ya. Kedu ibe nji wee kwuo onye omenala anyị nwere ike ijikọta anyị ncha na ibe dịka ịwa ji sọsọ Igbo na-awa ji. Kedu ife kpatara na anyị enwere ike ana Igbo niile na-awa ji ovu ụbọchị? Ọ bụ na Igbo niile ekwekọrịta si na ife dịka ọnwa ite naanị na-arọ nya Septemba, izu ụka na-abụ n'ime Septemba, Satọde, onye ọbụla ga-anị ya n'ime Septemba ka awa ji. Ibu na ebe ọbụla Igbo nọ eyila abụ Igbo eje abịa egote ji egote ọkụkụ. Onye ọbụla bụ nwoke si agalite na ndị buru na-awa ji tata. Igbo niile awaka ji ọnụ. Mgbọsị a ga-awa ji, onye bụ gọvanọ na Ebonyi achịkọta mmadụ one na one zitebe Enugu eziga Anambra eziga Imo. Etu a ịbụ na anọkọ ọnụ etu a anyị agba egwu eji mara Igbo, anyị eti mmanwụ. Ụdị egwu ụmụ agbọghọ na-agba, ndị na-akara ọkpụsị ala na-agba, ụmụ obelegwa na-agba ma ọ bụ na ọnwa a na-eti n'obodo, agba anya agba mgba eji mali ọ emekọ ibe niile ọnụ. A na-asị na Igbo ejikọrọ ọnụ. Ndị Igbo n'obodo oyibo eme ibe a n'obodo oyibo ka anyị si eme ya ebe a. Ọnwazi ibe anyị chọrọ imeni, ọ bụrụ oghere ahụ ka a ga-ewelu wee zie ozi n'Igbo si na ibe a dụrọkwanụ mma ka ada emezina ya. Ọ bụ na ị na-anya ibu na ọsọsọ anyị bụ ndị oyibo ka na-apụ ala na Naịjirịa niile. Onye Hausa bịa ikene nna ya ọ masụ ya n'oyibo. Onye Yoruba jee ikene nna ya ọ masụ ya n'oyibo. Onye Igbo jee ikene nna ya sị ya good morning sir, kama ya sị ya ụtụtụ ọma nna m. Ọ dịrọ mma. Ọzọ, ọ bụ na ije ebe a na-agba akwụkwọ na Naịjirịa tata, sọsọ ndị Igbo ka na-eyi ave ndị ọcha na-akpọchi onu ala ka ọ bụ. Yoruba ga-eyi ave ndị bebe, Hausa ga-eyi nke ndị bebe, Igbo ga-eyi nke ndị ọcha kpochie onu. Ọ bụrụ na anyị makeli ndị ọzọ, Yoruba manarala anyị akwụkwọ, gụnarị anyị akwụkwọ, mana ba chọrọ ịrapụ omenala ba. Ịghọtago? Ndị Igbo enwere ike ibido nke m aka. Mma agwakwa gị eziokwu o. Ife kpatara ya bụrụ na-achọ ka egosi na na-asụkazi oyibo ma ọ na-emekọ oyibo, mana avọ ọma ndị Igbo kpatara ya. Kere etu ọ bụ ndị Igbo dị ịsaa na-akpa nkata, ovu onye na-abụrụ onye Igbo bata, kama va ga na-asụ Igbo wee tụgharịa anya sụrụ ya n'oyibo ka onye a wee solu nọdụ. Ịghọtago? Emezie anyị ife a na-akpọ nationalism zik wete gbula anyị maka ọba mmiri n'ọkpụkpụ ọvụma. Ọkwana ya kpatara ya anyị mebezie enye emebezie enye oke. Ndị inu anyị na-achọ ka anyị suo oyibo ka o wee dị na kasnavani ya anyị kpachapụ akpachapụ, kwedozie omenala nkebe na asụsụ ba nkebe anyị ike gụzie anyị. UNESCO mara ọkwa na ọma etezi aka asụsụ Igbo anwụa pee na ama na-anụzi ya ọzọ. Esi m Ghana nata moto ka m ji wee je obodo niile anyị gavesi ma Togo ma Benin. Yoruba na Hausa anọsị na ya, mana ọsọsọ na ala Igbo ka Igbo nọ. Ebe ọbụla ebuziri Igbo bụrụ ndị bịara abịa. Ya na ọ na-ewute m rinne na asụsụ anyị na-akwado ịnwụnụ, omenala anyị na-akwado ịnwụnụ, anyị gbachi nkịtị. Ọ dị mwute. Eziokwu, ana m agba ọgwụ ara 3 mana ọ ka na-eli mmiri na-ababụ ebe a na-agwago na-enye m nsogbu rinne. Anụgo m ọgụ ya, ndị mmadụ makwu ka na-anụ.
chukwunyela aka ọ bụ na arụ a na-abịanụ maọbụ nke anyị nọ n'ime n'o na-elu ọnwa Septemba n'ọnwa itenaanị ndị ọha na eze wee sị ọ dị mma na bido ara na Igbo niile ga na-agbakọ ji ọnụ Chukwu tụzie m aba mgbagowe si daalụ na malụsi gị nchọ elu. Are you feeling cold in your body? Fever and pains hit you down. Daddy is back. Welcome, Daddy. Mommy is sick. Oh, my dear, what's the matter? Cold-time anti-cold tablet contains powerful ingredients specially prepared to bring you fast relief from headache, body ache, cough, flu, cold, and fever. If symptoms persist after 3 days, consult your doctor. Cold-time anti-cold tablet. Tested and trusted. Thanks to Cold Time Tablets. A quality product from Embassy Pharmaceutical and Chemical Limited. Your visit to healthy living. When the guy ka mara etu isi to maka anyị nọ ka na sausa no ka anyị na-eme matugodu to dị mgbe ị na-eto n'etu isi tonite ọ dị mma amụ m n'Enugu oge nwanne nna m bi na nọmba 22 Church Road na Asata papa nọ na Makodi ọ na-arụ na railways oge ime meve mama m gbadata ebe a bịa mụọ m ekulu m n'aka gbagobekwe ugwu Hausa ebe a ka nnọzi wee tu jebe akwụkwọ nata ani Igbo ka a na-anụ ọgụ amaburu m ani Igbo ncha nata m ka a na-anụ ọgụ amara m maka na amụ m n'Enugu ive gbasara Enugu na-emetụ m na-arụri nne ndị na-emu na ba na-alụ ọrụ gbado ndị Enugu amara m ka o si mee masị na mkpacha anya jere mana enwe ka gị na ndị mmadụ esi wee na-eme ive omebe a na-emetụ gị n'arụ eto m n'ugwu Hausa jem akwụkwọ n'ugwu Hausa mesie na St. John's Kaduna ebe Chuma Nzọgụ jere akwụkwọ ana m apụta nna m nọ na railways join anya ka esi eme ọ ga-abụ ịpụtara n'ebe ọ bụla papa gị na-alụ ọrụ ibidogodo ebe a bụ tupu ọnwa ive ọzọ ihe eme anọzi m ebe a bụ agha wee su wee gbanata ka anyị bịa n'ezinụlọ anyị mara na ịmụrụ ụmụ ọtụtụ ofu onye n'ime ha na-esonye eso nzọmụkwụ nke kpetara azụ ya nwe nke ikpeazụ ọtụtụ ndị mmadụ ama mmadụ ị nwere ike ịkọtụrụ anyị maka ọsụsụ onye nke aha ka ama ma ụfọdụ amaghazi ma enwere ndị tọrọ ya ma enwere ndị ọ tọrọ ma etu ha si eme ihe onwere ndị ọtọ n'ọnya nwa kpetara azụ nwunye m bụ lọya mụ na ya lụkọrọ ọrụ a anyị bidoro ọrụ n'ovu oge tupu ọ jee ịgụ lọọ Chukwu goziri ọ na-agba akwụkwọ rinne chọọ ịbụ sista o so na ndị bishọp Okoye-Rota bụrụ sista well ife mezie gaa ka o si wee gaa ya na PETE EDOCHIE diọkpala m nọ Port Harcourt amụ diọkpala m oge agha be 1970 ya na ara ịtọ n'iru ọ ya dị 50 ndị ọzọ ọtọgasị nwoke niile ahụ anụsigo nwunye bisi elu na nkeba ndị nọ Lagos nke na Abuja etu a ka o si wee dị
Ugwumba bugumba. Kedu etu esi gbawa ya bụ nkata ọghọrọ ngịga maka a na-akọrọ anyị afụtụkwara m mgbe ọ na-abụ ị na-agwa nwaanyị okwu ọ na-apịtụ aka were ụkwụ na-ese ihe n'ala mgbe ahụ gịnị na-ebido kedu etu ọ dị ọkachasị ihe gbasara etu ọ bụ na ọ na-agata ụka ibe melie bụ oge nsi ugwu Awụsa nata nyanwasi Lagos gbanata anyị na-abụtinyela akwụkwọ na redio akpọọ anyị n'ịjụ anyị ajụjụ ndị chọrọ ịlụ ọrụ n'ụlọ nta akụkọ ma mgbasa ozi ma ndị ọzọ ọ bụrụ mụnwa bụ sọsọ nwoke ewelu na ụmụ nwaanyị ịtọ nyanwa so na ndị ịtọ abụọ ewere abasị ya ma ọ tere aka nyanwa bata dịka obi izuka ma izuka na-abụ nyanwa bata ọ bụ ọmụmụ ya sọ m rinne nyanwa na-ene m anya ndịsi anya ka onye isi na erusiri ana ọvụma maka ka m si akpụ ntutu m na-agba egwu mana ọkatazi anya bụ nkata ọghọrọ ngịga etu a ka o si wee dị anyị bara ụlọ ọrụ 67 ruo 69 n'Ụmụahịa St. Fimbas Catholic Church mụ na ya gbaa akwụkwọ mma agwa gị na Chukwu goziri anyị ọfụma a na-ekwu na-asị na ụzọ esi aga enweta obi nwoke bụ site n'afọ o nwetara ndị ọ na-esi n'aka atọkarị ụtọ o nwetara ụmụ ihe na-abụ nke ọ na-abụ isi etu a ife melie bụ na ọ na-esi ife ọfụma ana m asụ ụsarị nne amụtara m ụsa n'aka nna m na m asaka ụsa ọ na-agbakwa egberi na ọ na-agba nta mana mụnwa na-agba ma papa m asaka mụta ya n'aka ya nọ ngote isi ewu si nwunye m si elu m ya osie ume esu ya ọnụ mana o bute ya etu a bụ na na-eri akụ aka n'ụzọ nzo onye bụ ebele ọ na-esi ife ọfụma ife sọnarịsị m ebe ọ nọ bụ ọmụmụ ihe ọ nọ n'ụmụ akwụkwọ rinne ọ dị eme ngala ebe ọbụla ọ nọ ọbụla mmadụ agwara gị na nwaanyị a bụkwara ọkaiwu ka ọ bụ ịma ama What did you buy for me? What did you buy? I sent her to go and buy me Mama Oyoyo. She went and bought something I don't know. I bought you Mama Oyoyo tomato. Till waiting and red, and waiting they make 'em so. Mama Oyoyo. Food wet test Oyoyo, na waiting they make 'em so. Mama Oyoyo. Soup wait test na baba, na waiting they make 'em so. Mama Oyoyo. Mama Oyoyo. So Mama, what's the secret? The secret is Mama Oyoyo tomato paste. Mama Oyoyo tomato paste makes your food thick, tasty, delicious. I suggest you stock up just like I did.
ọ dị mma ka anyị dobirigodi etu a ọ bụrụ na ine na anyị n'izu ụka na-abịa abịa ị ga-ahụ agba nke abụọ nke ya bụ nkata maka na nkata anyị na-ekparịrị otere aka ihe anyị ga-ewetara unu gbasara nkata ahụ buru ibu mana ị mara na ya bụ nwa amadi bụ onye ihe gbasara Igbo na-emetụ n'obi mana ọ bụrụ na ị chọọ ihu nke tọrọbịa ti gaa na ebe a na-akpọ Ugwumba TV ọ dị na YouTube ihe ọbụla gbasara Igbo bụ ebe ahụ ka anyị na-ewepụta ya dịka ịhụ na-ahụ anyị na ihe onyonyo a anyị nọkwa na NTA Kano steeti anyị nọ na ITV bụ nke dị na Abuja anyị nọ na NTA dị na Lagos anyị nọ na African Magic mana ọ bụrụ na ị chọọ ịhụ nyere ebe ọ gbara gbanyụ gaa na Ugwumba TV bụ nke dị na YouTube maka ebe ahụ ka anyị na-ekwu ekwuzuo ya nwee ohere ikwu etu o si dị anyị mma Igbo bụ Igbo ka anyị ga-anọ n'ihu ịma na abịa mgbe ụfọdụ asị na ndị Igbo enwe eze maọbụ na Igbo ahụhụ onwe ha n'anya maọbụ na Igbo ahụhụ onwe ha n'anya maọbụ na Igbo mere nke a mee nke ọzọ nwee jụọ sị kedu obodo anyị na ha gbara agbata oke na obodo a bụ Naijiria bụ na mbụ abịa obodo ezukọ ọnụ kpọrọ nwa mmadụ gaa zụọ ya n'akwụkwọ kedu obodo ọzọ ọ ga-abụ irute n'ebe ọbụla erutere mmadụ akpọrọ mmadụ zụpụta ya mmadụ ọgbari Ebonyi oduoyi ụlọ ọ bụrụ mmadụ kedu obodo ọ bụrụ na ị gaa n'ọtụtụ obodo ugbu a dịka mkpọrọ gị gaa n'obodo Osumenyi ị ga-ahụ na ebe ihe eji emezi odogwu bụ ma ndị na-arụ ụzọ ma ndị na-arụ n'ọgwụ ma ndị na-arụ ọtụtụ ihe dị iche iche ya mere ọ bụrụ na mmadụ asị gị n'obodo na Igbo ahụhụ nwe ha n'anya sị ha nọghasị kama na ihe na-eme bụ na anyị na-eme ka akpa anyị ju akpa na-ekwe ekwe na-eju maka na agbaka ma mbọ bụ ego nri ụbasị na chi ya mere ọ bụrụ maka Igbo ịhụ onwe ha n'anya Igbo hụrụ onwe ha n'anya maka gịnị kedu obodo ọ na-abụ irute otu onye akpụrụ ihe dịka narị mmadụ ise dịka m hụrụ n'anya m na-akwụrụ ha ụgwọ akwụkwọ ụfọdụ bụ ndị na-agụ kwuru n'onwe ha ọ na-ewute ha mana ha pụta etu a ha na-azụ ndị mmadụ ụfọdụ azụpụta na dọkịnta ụfọdụ azụpụta na ma ndị lọya ndị ha na-akwụrụ ụgwọ akwụkwọ ndị ha na-azụ n'ọrụ ụmụ nwaanyị ajadu a na-enyere aka na-abụghịkwa ndị ndọrọ ndọrọ ọchịchị ha ka nkụ ya mere Igbo hụrụ onwe ha n'anya anyị ga-aje onwe anyị ike n'ụdị nke ahụ Ugwumba. Are you feeling cold in your body? Fever and pains hit you down. Daddy is back. Welcome, Daddy. Mommy is sick. Oh, my dear, what's the matter? Cold Time Anti-Cold Tablet contains powerful ingredients specially prepared to bring you fast relief from headache, body ache, cough, flu, cold, and fever. If symptoms persist after 3 days, consult your doctor. Cold Time Anti-Cold Tablet. Tested and trusted. Thanks to Cold Time Tablets. A quality product from Embassy Pharmaceutical and Chemical Limited. Your visit to healthy living. Adị mma mmata nọ na asị na ọ bụrụ na atabi gbupụ ọnụ na oge mgbupụ arụ na nso ya mere na o ruo na mgbe anyị ga-apịachi ọnọdụ a oge anyị agwụna mara m na izu ụka na-abịa abịa amani a n'izu ụka na-abịa abịa na anyị ka ga-anọkwu ya mere gwa ndị ya dị unu bụ onye ọbụla bụ nwa afọ Igbo sị ha na Ugwumba abatana n'obodo a ya mere ihe ọbụla gbasara ndị Igbo ebe a ka anyị ga-anọ kwuo ya ọ da-agbawa kwuo onye na-etu o si dị anyị n'obi mana mata n'eziokwu onye sị gị na Igbo ahụhụ nwanne ha n'anya sị ha nọghasị Ugwumba.